ana m alụ ọrụ n'airport ebe a na-elodu bags ịghọtara now like ndị mmadụ bata ibutuo akpa mfaga anakwa adọnye akpa ịmagolo na ndị anụnwa na-ebu akpa na-eme ife a na airport so nọ ife ya na-alụ ọ sị bụ na ya na-agbala onwe ya mbọ ego ya ji na-ezuli ya ndị apele mpe mmadụ ịghọtara now na onwe one girl ya na-afụ after work ya abanye afịa gote something wee na wee jesie so ịmagolo etu this girl si na-agba mbọ ya like anya na ịmagolo ife ya nke ọ na-ebunye akpa ife na-eme nna na-eme ibie ya na ya na-abụ na-achị ọchịchị gide ọ daba alụfanya wee nụbịa ọ sị m nne ya mụrụ na this girl siri ike ka nwoke ya mụrụ ya na ya na-abọkwugheli ọnụ ọtọdie na-akpịrị na ọ bụrụkwa ya na ya na-abọkwugheli ọnụ nwa anụnwa atọdie na-akpịrị jack anya na aja ya na-agwa anyị ha a na-ekwu otibekwu ya ife a na-ekwu digogokwe ya megheli ọnụ ọgbawa ịdị ọla ya pelu mpe mmadụ na ya da anụ nwa ya da kịta ya were ume fọlị ya n'afọ bucha akpa ndị mmadụ na airport na oke ga-afọ afọ ya nata nwaanyị aligolie a na-ekwu kọntrol bekwu ya ngwe ya mgbe a ga-eji wee tete wee saa afele me nna ama ibie bifo onye ejebe ọrụ ọ sị m na this lady na-eme ekikwa ego na mgbe ọ batalizizi na fado happy that she works hard na nne ada akọfa everything ada akọfa mana ọ na-abụ akwụ onye ụgwọ ya eweta half nye ọ na-ekwu na half ezuru na o kwesịrị akwụ onye ụgwọ wetasi everything akwụrụ ya ya wesị ya mba na nwoke ka abụ na onwe nke a ga-ejide ọ ga-abụ isiwa ụmụaka ịmagolo ọ na-esedofe okwu ya ajọ ụmụanyị bidozie na-akụ ya ife ka ụmụaka maka na ọ karịrị ya na ịgwa anyị isiokwu na ọ karịrị ya so onwe bọsị ya na ya na-abọsisiri okwu ọkụsị anyị ife ya wee jebe chọọchị ruo lalụ na chọọchị that day lalụsịa nnọọ nwee peace ịmagolo filie free ya wee bidozie na-eje na-alalụ na chọọchị ya na ya mere ị garara ya amagolo ume na mmadụ na-eti gị ife ịmagolo things ọ ga-abịa ime na a ga-akụrịrị gị ife ya mere ụdị ha nwanye jebe na chọọchị jelalụ ya mere ụdị ha nwanye jee na chọọchị ha jelalụ anọgide pastọ notisi ya na ya na-alalụ na chọọchị wee kpọnya wee chụbịa sị ya kedu ife kpata na nwoke dụka gị lụsị ọla ị ga-anaba be gị n'ime famili ịbịa na chọọchị lalụ ya wee kọbalụ pastọ sị ya na nnekwe na dịsị umeala na-achọ ka ugbo ya na nkịtị na-abụ na nke na-ewokelisi ewu aka ya ma ọtọ dị na-akpịrị aka ya ma ọtọ dị na-akpịrị ya gbara ife a ga-eme na ya pele mpe mmadụ ya gbara ka ya si eme fatị na ọka dị ya ọ sị m pastọ wee chịcha ọchị ndị pastọ wee sị anya kpọọ nwunye ya wee kpọọ nwunye fada abụọ wee soro wee jebe wee lụọ pastọ wee bido wee dobe ọdụ sị na ife ọ na-eme adọrọ mma wee jụbịa kedu ife bụ nsogbu ọsị ena ife bụ nsogbu bụ na di elụsi ọlụ onye haf kedu ife ọ ji enyeli ya haf wanyị na ọnya na-esi mmiri ya jụ ụmụaka pastọ wee sị ya na ị na-eme ọfụma ịghọta na ebe ị na-eme ọfụma na ọ na-enye gị haf na nwoke ka ọ bụ na o kwesịrị inwe nke ọ ga-eji n'aka maka na ọ sị na ọ bụ na arụ ya bụ ụmụaka na ọkwa nyanwa ka ọ na-agwa akwa ịghọtago na so pastọ wee sị ya na oge ọbụla na na-abịuzigere ụmụ nwoke fa na-edi maka na nwoke ka fa bụ mana o nwere ka ị ga-emelu onye disman asị na ọmanyị na ọ chọrọzi na o nwerekwa ife ị ga-eme about it ọ sị ebe n'ebe na ọ na-asị na ọ chọrọzi o jee kpọpụta ya be nne ya afọ onye afọ ime sị na ọ chọrọzi na nke a ama mme so ọbasalụfa badosi afọ ọdụ dozisie efe ghọta na sofa wee naba na o mesịrị 6 months dis woman bidokwa the same thing ya wee bidokwa n'ọlụọkwa na chọọchị again pastọ wee fịa wee ọmara ife ọ ga-eme ọkpọ nwunye na fonu stil ife na-ebe na na-ebe pastọ wee egwu ya sị anya jebe kọt ghọta na wee gwu ya ife ya ga-eme ya wee jebe kọt ya wee lụọ na kọt wee kpebe jọji wee jụọ anya sị eziokwu na ị na-eti di gị ife ọ sị enyi a na-eti mesịasị na ọ bụrụ ife na ọjọsụ n'olu ka a na-atọ di ka ọ ga na-etie ife ịgbagolu jọji wesị ọkwụkwụ bụ nkịta na ị na-eti efe ị nọlụ n'iru ya na-aga akụkụ kọntrait ghọta na so ọsị m nne ekpekide kwesie so jọji wesị a na ife ọ na-eme ajọka na ọ bụrụ the way to go about it ọ bụgodu na ọ dị-eweta ego na imetere ya gbasịala ya mba di ewesị na ya chọrọzi na onye gwara ya na nwaanyị a ga na-eti efe to this point na ha ma nkwe na ọ bụrụ itie ife bụ detene nọọ itie ife n'iru ụmụaka n'ihu na ide eti efe nothing ghọta na ọsị m nne wee kpegide kwesie jọji wesị ya na ahụ na this man sị na ya chọrọzi ọsị mba o na ya chọkwara na ya chọrọ na ya chọkwa ka ọ hapụ ya a na-eme nwunye ada na bebe akwa yọba biko si na ya kachọ this marriage na ya dosọrọ na ya ma mmezi si mgbaghara ya nke ya mere eme na ya mụgola akọ nna anyị bie na-ekpe ya sị jọji na ya chọrọzi ya mara anya ya ga-eji na-afụ ụmụ ya afta ihe niile a nwaanyị a mere ọsị ma ọyọlụgbogo ọyọlụgbere yọkata jọji wesị ha naba ka ha jechee nye eche sị m nne ya chọrọ ichie o ya chọrọ ichie kịta anụ ọ na-ezi ndị be ha na-ezi nwa egbe na-ezi nwa ugo ya jesi ọlụbata otu rie nri ịgbagolo na-agba n'elu na-agba n'ala
ọsị m nne na life ọ na-enye kịta bụ life ya chọrọ mana ọ maka na enyere fa time to come back to court ọ dụnụ ka ọ ga continue ọ dụnụ ka ọ ga-echange onye hapụ dis woman na onye nwere the opportunity ee ka onye ma na-ejibe na ọ ga-echange kedu ife ụlọ nọ nna ọ na-abụ nnu na nwaanyị na-eti nwoke ife amara m ka o si eme m na ntị ka ọ bụrụ na nnu na nwoke na-eti gị ife wee tọnụ wee kụọ ya duga duga ei nke afọ ka m na-alaik ọ bụghị ghọta na I would like that one mana nnu na nwaanyị asịnyela aka na-eti nwoke ife just azịrị gbagolo nnọọ na nwoke ma ị ga-achọ ife tibie ife ọ dụrụ oke ọsọkwa anya bụrụ na nkali nwoke afọ ya bụrụ nke na-anụ gị anụ ife sọrọ anya bụrụ ee nwoke afọ ama nkọnarị gị n'ọnụ nwaanyị ka ịbụ ọnụ juru gị arụ mana to the point of iraise aka gị against him child my God azụkwa gị azụ nne gị ọ na-ebu ụzọ ama nna gị ọla nne gị ọ na-ebu ụzọ ama nna gị ọla kwa maka na ịfụ na ịkalịrị ya ike gwụrụ ọ dụrụ oke ọ dụrụ oke atọ ọ dawụlụ ma etu a bụ nwaanyị kịta ị wee na-anụ m wee kụọ m kparara m anọsigokwe m ọkwịfụ I can take whatever it is ọkwịfụ kwụ m kparara m is a no to me ihe a bụ my own decision ife m decide ya n'onwe m I won't take it nwoke iti n'ife for any reason ịbụrụ my parents ịbụgodo my parents ana m ayọ gị zụgharịa m I won't take it so na mbụkwalụ nwoke ịkụọ m kparara m bụrụ nwaanyị I am done achọrọ m ya atọ do whatever it is but don't lay your filthy hands on me no I won't take it abịghị adago na ihe so ọ gị nwa ka ọ dụ ọ bụrụ na ị ga-agbaghalụ nwunye ọ bụkwa na ịma mgbaghalị ya kama na ịma na mgbe ụfọdụ amarọ m ka ndị na-eti mmadụ ife ma ha ga-echenjikwa I don't know ana m ama na ụmụ nwoke ama nchenji some of them na-echenjikwa ọ bụ na famili enye mana nwaanyị amara m ka m ga-esi mee bikos ọ na-abụ once in a while ka ị ga-anọ na nwaanyị na-eti dị ife ọ bụghị ọda ebe m na-eje so ọ gị nwa bụ onye ma how you feel about it so amara m si n'ọnụ n'okwu a ọ gwụsịkwa ka ọra m n'ọnụ ndị be anyị daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ